Na-akpa nkata n'etiti ndị ọcha, ya bụ ndị bekee. Gekwanụ ntị o, aka m ekwusịrọkwa. Abụ m ada Anambra. Ana m asụ Igbo ọfụma. And nne na nna m kụziri m ife gbasara omenala Igbo. Daalụnụ, ka chi fonu.